Aham bụ Chinedu Okeke. Aham bụ Kenechukwu Okeke. Aham bụ Ifeanyi Obidike. Aham bụ Chidera Obidike. Abụ m onye ndị akụ anọzie Nnewi North dị n'okpuru ọchịchị Anambra Steeti. Aham bụ Chinaza Okoye. Abụ m onye Umoji Demiri North dị n'okpuru ọchịchị Anambra Steeti. Aham nna m bụ Maazị Ifeanyi Obidike. Aha nna m bụ Maazị Okeke Noso. Aha nne m bụ Oriakụ Amanda Okeke. Aham bụ Ezenwa Okeke. Adị m afọ 12. Aham bụ Chinedu Obidike. Aham bụ Chioma Okeke. Adị m afọ 5. Adị m afọ 6. Adị m afọ 15. Adị m afọ 16. Anyị bi na Plot B1A, Bishop Lawrence, Osagi Close. Abụ m onye Onudi dị n'okpuru ọchịchị Anambra Steeti. Abụ m onye Igbo. Amụrụ m na South Africa. Nna m bụ onye Hebrew, mana nne m bụ onye South Africa. Nna m na-azụ asụsụ Igbo amaka. Ahụrụ m asụsụ Igbo n'anya. Abụ m n'afọ Igbo. Afọ Igbo efu na Achọrọ m ịmụta asụsụ Igbo. Ndị Igbo ga-adị. Asụsụ Igbo amaka. All over the world they call me Onyibo. Makana bụ Onyibo. Igbo amaka. If you see me call me Onyibo. Makana bụ Onyibo. Igbo amaka.